ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo asị nkachi tata bụ nkwọ gwọtara anyị ihe ọma ma kpọpụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo n'ala obodo, onye chụba anyị ya daa, onye checha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe. Asị ma onye isi anyị na-awụ aja ya were nke tụọ, onye fere anyị lụta nwa ya nwụrụ anwụ ọzọ ga-anwụ, onye checha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe. Anyị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. Anyị ga-adị ka abụara ya nọ n'ime ọnụ ihe ọ yeri achọrọ ya bịa. Anyị ga-adị ka agụ nkwọ na-abụ ihe ọ bụla oge mbụ na ọ ga-ebuterịrị sọmte. Anyị ga-adị ka ichoku na-anọ n'ụlọ ugboro ya na-azụ n'afịa. A sị m onye sịrị ife anyị na-eme ama enwe isi were isi onye ati gị ihe anyị na-eme enwe isi ise. Aka m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple, bụrụkwazị onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Ife ọma ka anyị si ya mere anyị. Anyị gbuo n'ihu anyị bute mma, anyị gbuo n'azụ anyị bute mma, anyị gbuo n'aka nri anyị bute mma, anyị gbuo n'aka ekpe anyị bute mma. Ife ọma ka anyị si ya mebere anyị. Before gaa n'ihu n'isiokwu nke ụbọchị taa, isiokwu nke ụbọchị taa bụ aja. Ihe niile ị kwesịrị ịma gbasara aja dị iche iche ya na uru ọ bara ịchụ aja. Dịka nsi kwuo, enwere aja dị iche iche. Enwere aja ihu ọma, enwere aja mbuli elu, aja ịpụta ihe, aja mgbaghara mmehie, aja nsure ọkụ na aja dị iche iche. Enwekwazịrị ụzọ dị iche iche mmadụ si achụ aja ka o wee gazie. A sị nwanne na-achụ aja maka na aja karịrị ọgwụ. Mana bifo a gaa n'iru, echefukwara na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April ga-ebidokwa na April 6 kwụsị na 19, ya bụ 14 days ritual. Echi isonye na ya bụ aja, send ya message na WhatsApp. He have forward 3 prayer requests. Then send the token ego aja ka i wee sonye na ya bụ aja. Onwe ihe ị ghọtara, ọ bụrụ na iso bụrụ na ndị na-esonye bụrụ anyị mbụ na ịchọrọ ịka bido ọfụ, chat na WhatsApp ka m gwa gị ihe ị kwesịrị ime ka chi dị mma wee dị. Agwara m gị na message of hope ka anyị bịa taa. Akụzi n'ọta, o nwere ọnọdụ ọbụla ị nọ na ya taa enwebeghị ndị nọ n'ọnọdụ anwa, ma taa ihe mgbanwe adịgo na ndụ ha. Myself, I'm a living witness. Si ihe amaghị ihe a ga-eme ihe bụ na mmadụ, but as long as once there's life, there's massive hope. Ngwa gị sị gị na if you are doing something and you are not getting result yet, is either you are not doing the right thing or you have not done the right thing consistently enough to create massive results. Tata mma akanye ihe a na-akpọ ịkanye mmadụ ọgba okwu. I will give you the link, what you must do to change that ugly situation that is not palatable in your life. Ma ọ bụrụ na ikwe, echefukwara na o nwere ọnọdụ ịnọ na ya ejeje ana ị nwere ụdị free ịchaatị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na nọmba m ma akpọ at the end of this video. Ya nọmba anyị ga-afụ na video m ka nke ofu. Nke abụọ, ị nwekwara ike
ipe visit na Ugochi tụrụ na temple ma ịkpọọ m na phone n'oge mgbede. I chat my calls. I respond to my messages. I do my chatting. I pick my calls. Dịka m si wee kwuo, my mission is to help people live better life. O nwere ajụjụ mmadụ jụrụ m n'ehihie a apụta ka anyị lụsoro ọrụ wee na-eme ya vidiyo a ụbọchị taa. Ajụjụ ọ jụrụ m bụ onye nna ya dị ndụ o nwere ike ịtụ nzu ma o nwere ike ịtụ nkwụ ọkụ? Ngwa gee ntị nke ọma. O nwere ihe dị iche na omenala Igbo ya na ọdịnala Igbo. Ọdịnala Igbo bụ ọkpụtọrọkpụ etu esi ebi ndụ bụ Igbo spirituality na ọdịnala Igbo ya bụ ọdịnala. Onye ọ bụ ọdịnala Igbo, mana abịa na omenala culture of people differ from town to town. Ọtụtụ ndị mmadụ emego ọtọ n'ụzọ pụrụ nnukwute iche. Example, o nwere obodo ụfọdụ na-abụ nwaanyị nọ n'ala Igbo na ọdịnala Igbo, nwaanyị nọ na di ịgba n'ilo bụ alụ ka ọ bụ. Mana o nwere obodo ndị godorie na mmụọ ya bụ nwaanyị na-alụ dịka ndị some part of Nsụka, ọbụrụ Nsụka niile, ndị godorie na mmụọ be ha wee were mmụọ baakị anya bụ nsọ ọdịnala. Ejefukwara na bụ isi mmụọ wee godo ndị okenye wee tiri ọfọ na nwaanyị ọbụla nọ na di gbaa n'ilo onwe problem. Etiri ọfọ ọ bụrụ ọhaziri mee. So ụdị ndị dị etu a, nwaanyị nọ na be di gbaa n'ilo ọ marụgoro onwego ụzọ problem na nke mbụ na ọzọ o mere nsọ a, nke ịbụọ na na ga-ejide ya unless na ojelu nkwupụta wee confess ya. Ịghọtara ya? Ekwe ka m bịa. Unless na ojelu nkwupụta wee confess ya ihe o mere. Mana o nwere obodo ụfọdụ bụ ha makọrọ nsọ ala mana agodoro ya na mmụọ. Maka na ama na ọ bụrụ na agodowo ihe dị etu a na mmụọ na mmadụ agha afọzi. Nke bụ eziokwu bụ na especially ndị side Anambra ya, the rate married women ji agba n'ilo now, if you ask me, I would say na no go 50%. So because of that, ọ bụrụ na etido onye bụ nsọ ana ọfọ, then ihe ọ pụtara bụ na mmadụ agha afọzi. So mana ndị okenye a na-etidozi ya ọfọ na ihe ebere deweziri ya bụ ihe onye meta ya were isi eburu. Ịghọtara ya? Ụbọchị m ma akụwa akwa maka alụkwọ nwa sonya bụ aja akparamagwa nke na-etrend now. Onye ebilọngụ ozini ya ọ dịka asị na n'ọnwa Mgbeke na ọ na-akụ na bandị azụ. Mana ohere dị ma kụwara ndị the implication of mgbe nwaanyị aka buo ego dị ya n'isi ya na di ebi ya na-atụtụ ime n'ilo na-eweta n'ụlọ. The implication ya dị too much. I want ka m esi quantify, but all the too much. Na ndụ even nwatakịrị anwa, especially ọbụ na nwa nwoke na ngwurube nna ya, even nwa nwaanyị sef, maka na mgbe ị ga na-agba afa mmiri emiri ihe gbasara ndụ ya, ihe afọ ọ na-agbọ sọde ma ọ na-aza na onye obodo ọ na-ekwu n'ọbụ
ihe mmụọ na-ekwu dị iche and o nwere ike ọ bụrụ na obodo na-ebe isi mmụọ like na be anyị a na-ebe isi mmụọ obodo arụsị obodo n'okenye like ọ bụrụ na ọmụnwa bụ the oldest man na my clan ọmụnwa ga na-enye ụlọ asị oraifite nri ịghọtara ya maka na ọ my clan na-efie so from my clan ka esi nwere the chief priest must come from my town despite the fact that na dia bụ deity bụ nke obodo niile ka oraifite as a whole ụlọ asị oraifite mana also from my clan ka a ga-esi nye nri ịghọtara ya kedu ka ọ ga-esi wee kweme ma ọ bụrụ na o nwere ike onye ibe agwa ma ọ bụ onye Kogi nne ya pụrụ ọrụ oyibo na Kogi steeti osi ebe ahụ ọ bụrụ na nne ya tụgbara ime nwaanyị onye be anyị edeghị anya n'obi Lagos ma ọ bụ ebe Soriano then ihe ọ pụtazi na ọbara onye Kogi ga-abịa ebe abịa bụrụ ọfọ ndị nna nna anyị ha ebe ọ na ọ na-akụ ọbụla na ọma na-erespond example ọzọkwa bụ na mgbe onye apụtakwaziri na-apụta bụrụ ọfọ ndị ichie ọ bụrụ na ọ ngwuru nwere ọfọ leka be nna m anyị nwere nnukwute ọfọ na ọfọ anwa bụ ọfọ ma ya is like ancestral ọfọ nna m kọrọ maka ọfọ a maka na ọfọ a bụ ọfọ nnukwu nna anyị onye nọrọ m ụwa that is nna mụta my father nyere my father bụ na ọ na-eji ụka wee yetufuo onye bụ ọfọ mana ọ gwara mgbe ọ mụrụ mana sị na ọfọ a na ya tụfuru ya before ya amụta anụ my mother before ya anụ nwaanyị however na o nwere mgbe o ruru ọ dị ya ka ọfọ nwere ike inyebe nsogbu o wee jezie ebe ahụ ọ tụfuru ọfọ wụ na-esugo the place ọkụ however mgbe ọ gbagotara ọ chọpụtara na yanwa ọfọ na-enye nsogbu mana fọnyanwa ọ sị na ejego fan ụka ịghọtara ya onye jegodoro ụka agbara ya ma na diocese so obviously na ọ nọgo na point of no return however mgbe my father bisi anwụ ọfọ ahụ nyere m nsogbu wee je gwachi yanwa ọfọ so na ọfọ ndị emedibia na ya bụ ọfọ ihe eji awaka ihe bụ ọkụkọ awara ọnụ anya bụ ọkụkọ awara ọnụ nwaanyị ama erie nwaanyị rie ya na ọkụkọ akpamụsị akwụsị ọsọ ya bụ na ọ dị ka dị nwa agbọghọbịa ghọtara ya so ihe njikọba ihe abụ ka iwe ghọta na ọ bụzie na onye anwa na onye na-agbata bụ na awe machi mbezi ọ bụrụ m ga-eje buo ọfọ my ancestors ifọ na ọma ekweme onye abụ na onye ike onye abụrụ dị ọkpara ọkụkọ adịkọ nsọ dị ikwu ya mana ọ ka m wee kpọtịfa ihe nna onye abụrụ dị ọkpara na nkwu mana ị na-agbazi ọfọ ngwurube nna ya na ọfọ na-ebini ka ọ bụrụ na ọnya nwa a na-agwago na ọ dị second son ma a na-appoint another person na the family yes ya nwa na-ele claim na ọnya nwa bụ the first son and enwere ike na-agba afịa ọ na-asị na ọnya nwa bụ dị ọkpara okoye mana in the real sense ọ bụrụ ọnya nwa dị ọgbanwe ka ọ bụrụ second son nwere nke nwoke mụtara na nke ọzọ bụ nke agbata na wee match ghọtara ya so ọ na-abụ challenge to onye na-agbanye afọ nke onye nwere ike mgbe ụfọdụ ọ na-ajụzi ajụjụ ihe onye a na-agbara afọ na-erespond ọ dị iche ọ dị ka afọ na-asị asị ghọtara ya maka na onye na-eto a nwere ike nne ya agwara ya na ọkọ na wee match ka agbatara ya nke a maka ọ bụrụ ihe m bịara ịkụzi bọsị mba akụzi nke akwụkwa lekchọ dịrị onwe mana ihe nche wee kwuo nwere ya bụ na nkụzi anyị n'isiokwu ụbọchị taa bụ important of aja wee gụfọ ngara orie na ya wee gwa gị na o nwere onye jụrụ m sị m onye nna ya nọ ọ na-atụ nzu yes nwere ebe a ka m si wee na-akọwara gị ihe dị iche na omenala na ọdịnala ọdịnala Igbo kwenyere na nzu bụ ihe ọma na aka mmanụ nzu ama amanata unyi nnukwu blessing a na-eme child dedication n'ọdịnala Igbo ya bụ na abalị nke asatọ mgbe eji aba nwa aha mgbe ezi dị n'ụkwụ kwa mgbe ahụ anyị ejegburu ọdụ ọmụmụ ọnwụ nwoke egbuorie oke ọnwụ nwaanyị egbuorie nnekwu emesịa ya n'okenye nọ n'obi ya ewu nna nwatakịrị ahụ ewere nzu weta nwatakịrị ahụ na igbo nsogbu ife ọma ka a ghara ijebedi more detail about that but ọdịnala so mana omenala ndị dị iche iche mana ka m were saịdị ebe anyị wụ ana-edo wee ma alụghị atụ na ọnya ka m ji si onye ọbụla na-eme omenelu ịnọ na Lagos nọ na Abuja na-ekwu okwu omenala ụfọdụ nwoke nọ na soshal midia na-akụzi ihe gbasara ọdịnala mana nke bụ eziokwu na ọmọrọ be nna ya ndị obodo ha mara ya otu ọdịnala be nna ya ọ dụrọkwu vad ọnwụ ihe mere taa anyị ejekọta ndị omenala kwụọ ha ụgwọ ọ nwere nke mere na be anyị mgbọsị ọ nwụrụ eji egota ndị ọdịnala abịa ndị ọdịnala egwa ya price reason o nwere na otu ọdịnala ọ dị atọ ọ dụrọ na akụkọ ndị ụmụ okorobịa ọ dụrọ na nke ndị ọdịnala atọ dị afọ choice ndị be ha nwere owizi anyị da na ha ji akpọta ndị ụka kwụọ pastọ ụgwọ maka na ọdụ kọpụta steeti n'ụka Katọlik aya akwa maka Katọlik si eme maka clearance ha Katọlik aya akwa
dipend bikos awa ego ka a na-ewejekwuru ha bịakwa den ebe ọ bụ na ọdụrụ ọkwụ n'ọdịnala ndị ọdịnala abịakwa bịa satụrụ anyị ịghọtara ya ụfọdụ n'ime ndị a na-akụzi ụfọdụ ihe a nụrụ amụọrọ ihe nwụ n'ọdịnala be ha so ọnkụ dị na mba na-eghere mba nri ịnara ụlọ obodo ụnụ mara ihe ndị obodo ụnụ na-asọ na ihe a na-eme n'obodo mba na-edo onye nna ya nọ ndụ adị atụ nzu n'ọra ezampụl n'obodo zuru na-apụta na o nwere ebe ejere mitin ụmụnna ma ọ na-eje mitin ndị ọdịnala ọ bụrụ na nna ya nwa nọrọ ya gị bụ nna gị tụọ nzu gị nwa nwatakịrị ama apụtasị nzu n'ala onwe ha na-akpọ ịtụ nzu bụ agwa ngụ na onwe ha na-akpọ nzu okoro a bụ ọpụta ọtụọ nzu anọ afịa na anọ ụbọchị na anọ ọ bụrụ onye jigo nwaanyị ọtụọ ise daiz ọtụọ afịa na anọ ụbọchị na anọ ọtụọ ọrụ chie ọ bụrụ akpọ ya nzu okoro nke a bụ na onye enwebụrụ nke o chiri mana ọ bụrụ onye chigoro daiz wara akpa aja onye na-akpọ ịwa akpa aja abụrụ ịlụ agwụ ịlụcha agwụ dị iche na na-edo ebe nsi bịa ịlụcha agwụ chọrọ iwu dibịa ịwa akpa aja na akpa aja ahụ ịwara ụbọchị na-awa akpa aja ka a ga-asa gị ile ụbọchị anyị wara akpa aja ụbọchị a ka ị ga-atụ nzu line 7 for the first time nwoke na-atụ nzu na-atụpụ ya atụpụ maka na ụmụ nwoke ihe gbasara anyị toro ogologo nya ahụ anyị atụ ya ogologo mana nwaanyị na-atụ nzu nwaanyị pọm ịtọ ka nwaanyị naturally nwaanyị si atụ nzu ama nzu na mana ọ bụrụ na nso ihe ọ pụtara bụsị onye awara akpa aja ka a na-echibe dibịa kwụsị ya ka a ga-ekobe ya akpa dibịa for the first time ọ dị ahụ mmemme a na-ezu ezu kwụsị ya eme ndị ikwu nne gị na ndị ikwu nna gị ga anya ọ nnukwu mmemme ka ọ bụ den ịtụcha ya tụwa 7 ọngwụ ụbọchị nkụwara sị na ọ bụzie na ichi ọzọ ịtụba 8 maka ofu anyị tiwo maka ọzọ ichi den ọ bụzie na anyị nwachiri ọzọ ana anyị atụ 9 maka na ntụọ 8 nke ji ichi ọzọ ntụọ 7 nke ji ụwa akpa aja tụọ m 8 nke ji ichi ọzọ tụọ 9 nke bụ na mbụ Eze-Ana na ndị efe ana ụfọdụ nke m adị 9 na ọ bụrụ na ngwachi pris ahụ sị atụọ m 10 rie magụ ọ bụrụ nke m atụ 10 ụfọdụ nke m nwaanyị enwe the longest nzu line however elotefukwara na ịtụ nzu a bụ ịchụ aja ka ọ bụ ịtụpụ nzu bụ ịchụ aja na mana ọ bụrụ na nna gị nọ ị ma nọ n'ihu nna gị wee tụ nzu etu ahụ o sirikwa n'ọha n'Igbo na ọ bụrụ na ichiri ọzọ na nna gị dị ndụ nke bụ na ime ichi ọzọ n'ihu nna gị ọ bụrụ na nna gị dị ndụ ị chọọ ichi ọzọ ihe bụ ụzọ chie nna gị ọzọ ichicha nna gị ọzọ gị nwee buzie ego ọzọ mana ime etu ugo bụ datuwa ugo feda a na-etinye na red cap ma etinye nna gị bicha ndụ nwụzi itu ugo adịghị eyi etu ugo n'ihu nna gị ghọtara ya etu anyị nwa a na-edosi eme na abịaje na nzu line ahụ na ebe ụmụnna zukọrọ ihe atụ nzu ihe ị ga-emere wee butere gị ọkwa nzu anị nke ọzọ echefukwana adịghị ebinye mmadụ nzu n'aka ị ga-adọba nzu n'ala onye ibinyere ozu ejiji aka eburu ọ ngọzi ka ọ ma na onye fil ọ na-eto uri were aka ewere ghọtara ya ibutere nzu ọkwa nzu ịdọwarị mmadụ n'ala onye ahụ ejiji aka ya wee were nzu tụọ ihe buru nzu bi mmadụ n'aka na-efere ada eme ya ọ maka ndị na-eme omenelu maka na ụfọdụ ụmụazị a sị na ihe ji awụ na-akọwa egosi nwata awọ n'ikpe okwute ị na-emetụrụ ya aka maka na awọ n'ikpe okwute a na-emezi omenelu otu ndị mmadụ ga-anọ kapancha na-akụzi ofe ihe na soshal midia ọ jụrụ ozi n'obodo mmadụ ka obodo esi eme na ọ bụrụ na nna gị edu ndị ihe ga-eme wee butere gị ọkwa nzu iwere nzu tee na nkwụ tee n'ihu na ihe ọma ga-emere gị ọ mee detụ ya n'aka gị ihe ọma ga-emere gị na ya afụ ihe ọma mana ịma atụ n'ala na ya atụwu nna na nzu ịghọtara ya etu a ka anyị nwaanyị a na-edosi eme the whole of a na-edo na mana ọ bụzie n'obodo ụnụ mana ọ bụkwa na ị na-eme dibịa ị ga-atụ nzu na gị na ezumezu gị nọrọ ịghọtara ya o nwere ndị nna fa dị ndụ ma ọ na nna gị na-eme dibịa gị nwa na-eme dibịa iruo n'ihu ezumezu gị ị ga-atụ nzu ga-atụkwa gị na ezumezu gị nọ mana ọ bụrụ na ọ bụrụ na ị nọ n'ihu okwu mmụọ gị ma ọ na gị na chi gị ị na-emerụ ihe gbasara chi gị ma ọ na-agwụ gị ya fere ya atụ nzu maka na gị na ọra mmụọ gị nọ mana ọ bụrụ na obodo zuru daiz ebe a bịara village square ma ọ na-abịara ebe a na-eme mmemme ụmụnna zuo ebute ọkwa nzu eme atụ nzu ebe ahụ maka na nke a bụrụ ọra mmụọ ka ị na-atụ na nzu ị na-atụ n'ala obodo ịghọtara ya ọ ka ịghọta ya ọfụma so ọ bụrụ na ị na-eme dibịa ma ọ na gị na ọra mmụọ gị nọ nna gị dịgoro ndụ ya atụ nzu n'ala Igbo mana ọ bụrụ ọbụ obodo zuru na ebe a bịara jos mmemme ụmụnna ma ọwọta ebe a eme atụ nzu ịghọtara ya den nke ahụ ga den mana ihe emetụ nzu n'ihu nwere ike emetụ nzu n'ihu kwubie okwu mana ya atụ ya n'ala den nke ahụ ga den ihe chọrọ ikwu gbasara aja
so ịghọtago ihe gbasara na ịtụ nzu bụ aja ka ọ bụ then ghọtakwa na ịpụ elevation bụ aja ka ọ bụ lighting up a candle. Enwere m ike nweta kandụl ekwubie m okwu na kandụl bụ ihe n'ụbọchị tata na m na-ekwubi okwu by the burning of this candle ka m bụrụ ihe wee nye igwe ndị mmadụ ma ọ ka onye na-etu a na-abụ ọnụrụda kandụl n'afọ ya ka ọ bụrụ ihe ka ihe bido chama na ndụ ya. Let every darkness vanish n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. I light up the candle. Dọtara ya eji m akwubi okwu. Let that burning candle bụrụ ihe aja like aja nsuru ọkụ. So all aja ka ọ bụ. You know why? Because whenever things are burning, ihe na-apụghị n'ahụ is resources you are losing. You got that? Now, candle ahụ iji ego gote ya. So when those candle is wasting in like in flame, is your money that is going. The same thing ndị na-achụ aja nsuru ọkụ. Enwere ụdị aja dị iche iche like example nke ndị Sabat na-achụba. O nwere nke a na-eme asị na Feast of Tabernacle. Ifụ na ha nwere ike iweta ozu ebube debe n'elu ihe aja. A ga-esogide ya nkụ egwuru ahụ na-agba ọkụ ọgbagodo olegido lepịa na achis. Ịtara ya aja ka ọ bụ because ihe akụ na ụba mmadụ na-agakwa ndị ahụ mgbe ahụ a na-agba ọnụ ihe niile ahụ something is going on. The same thing nwekwa ndị nwekwa ike yuzukwa pidgin wee chụkwa ụdị aja anwa mana burning. Now mgbe ọbụla ihe na-apụ gị n'ahụ aja ka ị na-achụ then enwere aja dị iche iche ị nwere ike iji mgbe ị nwekwara ego wee nye mmadụ arms giving arms aja ka ị chụrụ maka na ihe pụrụ gị n'ahụ. Mana ana m agwa ndị mmadụ ọ bụkwa na mmadụ dị ndị na-ayi onwe self denial dị na-ayi onwe ya a kind of pressure maọbụ pleasure maọbụ na mmadụ si oke dị na-ayi onwe ya na ime like fast. Mana ihe na-agwa ndị mmadụ ọ bụrụ na ị chọrọ ime na ụdị na ị chọrọ ime fasting actually is not the kind of aja ọdịnala na-emekarị because one na-agwa ndị mmadụ na why I'm personally I don't fast maka na nwa eze bụ eze ghọta na-ekwu ofu onye na-akwụkwọ ndị ụka ọbịa ka Jizọs ka a sịrị ya nwaanyị na ndị na-eso ya ada-ebu ọnụ ọsị ha ka ha ga-esi ebu ọnụ ebe ha na onye na-agba akwụkwọ nọ n'etiti ha. Ịghọtara ya maka na nwa agha matarata ahịa no matter what adị m fast to be honest with you. Mana ọ bụrụ na ị so na ndị believe na ịta anụ ahụhụ ụdị a nwanne ọ bụrụ na ibu ọnụ ị mara ihe were ego what of that your food were je chụọ aja nye onye less privilege ka o wee baluo na ọ bụ ọgwụ na ị nwere nri ọ bụrụ na ndị na ya na be gị na ndị adịrọ esizie na-echụ na-ọfasị ka ị na-eme nke mberede ọ ya aka nkweme na nri anwa dị ya looking at the food is there ma ọ bụ na the money dị then it's okay for the fact of sake of so thing or let me deny myself this food were nri a nye mmadụ ịfụna ka o si wee ba mana ọ bụrụ mgbe nri adịrọ n'ụlọ ọ bụrụ mgbe ndị adịrọ esi na-eme fasting. Ghọtara ya so mana that one enwere other kinds of aja. Ị nwekwara ike ịchụ aja ihe mmee. Aja ihe mmee bụ mgbe igbupụrụ ihe ọbara ọ bụ ọkụkọ ọ bụ ewu ọ bụ eburu whatever aja ihe mmee. Then aja ọbụla nwere uru ọ bara. O dependere ihe bụ the challenge onye anwa nwere with before chụbanya bụ aja nke ọbụla dị very important. O nwere aja ị nwere ike ịchụ sef uche ọjị. Yes, ị nwere ike iji ọdịnarị akwa wee chụọ aja. Ị nwekwara ike iji uriem ọdịnarị uriem. O nwere ọrụ ụfọdụ ị nwere ike ịlụcha etu a iwere uriem so bụrụ ọgwụ ole na ihe mara ya amaghị iwere uriem pecha ahụ wee nyefee isi gị ugboro ịnọ je nwụpịa n'ilo ịmara aja ka ị chụpụrụ maka na ihe iji chụpụ aja awụ ihe ọbụla ga-eri isi ma ihe ọbụla ga-ana ya chọọ ihe mmee n'aka gị n'iji gbara isi onwe gị chọtụpụ ya. O nwere ọrụ ụfọdụ ya arụ lụọ iwere akwa ma ọ gụwa na nwere iwu dibịa. O nwere mgbe ya anọ ha na-ezo etu a iwere akwa ma ọ bụ uriem pịachasị ahụ gị. O nwekwara nke ọ ya eruo rise ma ọ bụrụ na ihe iyi eyuzuru ọkụ ụta ọkụ abụ ka karịziri uriem maka nke ọ na nwere ihe ọ na-alụ iwezie nke karịrị uriem pịacha ahụ ịpịacha ahụ gị je nwụpịa n'ilo. Ịghọtara ya aja ka ị chụrụ. So e nwere so mere tin nwekwara aja ihe ọnụ na-eri. E nwekwara ike ịkwa ihe ọnụ na-eri edego dipendere ndị ya na-achụpụrụ onye bụ aja jewe n'ogologo ụzọ dechụpụrụ ọrịa mmụọ n'ogologo ụzọ. O nwere ike ịwụ ndị ọgbanje o nwere ike ịwụ ndị
iyi ụwa gị. O nwere ike ịwụkwarị ndị otu o nwere ike ịbụ ndị ọbụla etu a ka ọ dịkwara mmiri nkwa ndị ọgba nje mmiri. So ịnọ ọnụ ịchụpụ àjà, mana ihe nna-achị gwa na onwere àjà ọbụla ị chụrụ naanị iyi, kama na ihe na-eme ndị mmadụ bụ na ndị mmadụ che na ọdịnala bụ majik. Nke bụ eziokwu na ọdịnala abụrụ majik. Ọdịnala bụ Igbo spirituality, the way of life of a people. Now, why you are here now is as a result of you are indebted. You are indebted. Why you are born in the family you are born today is not by accident at all. Gwa gị na amụrụ gị enwe mgbe m na-eje ụka m na-ajụ chụwa Chukwu ajụjụ mgbe anwa na-etu si ghọta asị onye ụka na-ajụ, why is it despite my kindness, as in try to be fair to every human? Na-agwa gị ihe abụ like years back. So when I do, why is it that onye m mechara ọgụ were ihe ọjọọ kwụọ m ụgwọ? So many things, as in sometimes I will ask myself, do I really deserve this? Sometimes I will feeling like that what I'm getting is not what I deserve. At the time I will say, okay, na m egbunubere mmadụ, na m emebere nke a, na m emebere nke a, gụsịkwa nnọọ those things enwere ike isi nọ capital sin. I've not done any of this. Now, kedu ozi kpatara ndị nne n'anya m nwa nke nyebere mmadụ na ha bụ ndị na-eme mpụ na ọtọ? Kedu ozi ka ihe si agara ha? Ọ na-adịzi m ka asị na o nwere ndị Chineke fụrụ n'anya iche. Mgbe a na-ekwu otu kwa the Bible na-ekwu na ọ dịkwuru o nwere ndị Chineke na-eleghara anya na mmehie ha. Nke ahụ nkọwa na-enye onwe m, na-ajụ onwe m, kedu ihe kpatara na ọ bụrụ nwa ada Dangote ka m bụ? Ghọtara ya? Na-asị, why is it that ha mụrụ m na royal family? Why o ji wee bụ na a ga-amụ m from as a humble background? Ghọtara ya? I'm going to ask some questions. O nwere ndị amụrụ na family ị na-agwa ha na mmadụ enwere can be broke beyond 5,000, they won't even understand it. Even in Nigeria, o nwere some children ọ ya bụ ị na-agwa ha na mmadụ nwere ike ịdị broke to the extent that the person don't have even 5,000 in account. Ọ ya sị, is it possible? Maka na amụrụ ya to go to school, and amụrụ ya mahụ ka school dị chọrọ ije every month enweghị ego na dadị na-esend na account. Ghọtara ya? So ọ ghọtara ihe a na-akọwa. So when I do, why ụfọdụ ndị mmadụ eji mụ ha na ụdị family, why my own different? Ihe na-aka njụ asị onye ụka, no answer. Mana mgbe m baje bata ọdịnala ụbazie mewezie study researches n'ihe gbasara spiritual life, and I find out that one, no one is here on earth for the first time, and there is a reason why you were born where you are. Is either is a voluntary decision taken by you that you want to be here in this present earth life to experience that humble beginning, or you deserve it. You understand? Or you deserve it based on your previous earth life. However, you can change whatever ugly situation you find yourself now. You know why? Your decision today, as in your present earth lifestyle now, determine your future. So if you don't like what is happening around you right now, try to rewrite it by living a positive life, the kind of life you want to live now. Start sowing good seed, because Galatians 6:7 says, God can never be mocked. Whatever you sow is what you reap. Now begin to sow good seeds. I can tell you, just a matter of time. You know why? The reason being that no one will go indebted because of your previous earth life. Yes, some of these greedy ancestors, some of our forefathers, yes, when they live a life of worthy of emulation. Yes, but no when they become a life of greedy. Now, in this present earth life, the person needs to pay up the debts of that misdeed. You know why? Because the person, why we are here on earth, is to be purified and mature spiritually, so that we go back to the spiritual realm, where you will be able to mature and be able to contribute our quota in creation. Because once you belong to the chair, you can't reincarnate back.
isogo na decision making. Mana before you belong there, that is where the highest maturity point where any human spirit can go back and belong to decision making and furthering creation. So ọ bụrụ na o nwere ka onye ụwa si gara ibite ọfụma, now giving the person him or her or an opportunity to remedy the wrongs. Now gị nwa na onwe gị bụzi the present reincarnator of the person, you need to pay up debts. So by living a good life, it's like in the spiritual connection center, and with spiritual connection center of the bad and the goodies. Now it's like warehouse. Let me use language you understand. Warehouse where their good deeds is stored, and warehouse where your bad things is stored. Now, the good things your bad things you have stored is what is flowing now. It will continue flowing. It will continue flowing till you empty you suffer all the misdeeds. You understand? Now, those misdeeds and punishment can be remedied faster by doing sacrifice, by doing reparation, by doing multiple sacrifices, and so can start paying up the debts. You understand? So no sacrifice you engage in is a waste. No. So every sacrifice done for you by maybe a higher priest or a called one is never a waste. The sacrifice can only be a waste when you maybe with that soiled hands aja ịchụrụ ama aga. Ịghọtara ya? All the possible that man wee ike ịchụ aja ma ya aga na jiri the story of Cain and Abel. Were story of Cain and Abel fụ na ụmụnne na-abụ onye nke a chụrụ aja mana because of greedy and envy of that one year, ịfụ na aja ọ chụrụ agara maka na ọ gbawara mmụọ anya gbawa Chukwu anya wee were ji lelele wee chụọ aja. So ụmụ ihe niile ahụ so ezughị oke gị nwa as a person nwere ike spoil aja ị chụrụ. O nwere ike ime gị iburu ụchụ ịdọrọ wodi to ịchụ ya bụ aja. So ị kwesịgodịrị ime wee ije na-achọ ọsọ gbuo efi, o nwere ihe na-emere aka na-ebe ị na-ediri onye nchụaja onye ga-agbapụtagodo n'afa na aka gị eju n'ọbara maybe from onye ụwa gị ma ọ bụ nke gị nwa metal self nwere ike ọnwụrụ ịkwafuru ọbara in one way or the other. So enyidigoro ka asa ahụ ụchụ ife na je gbuo ebu ya ewesị ya ebi. So enyidigoro ka asa ahụ ụchụ ọsacha ahụ ụchụ onye agha sara ụchụ ahụ nwere ike na-achụrụ gị aja pending mgbe ị ga-adị clean. Fact ọ gwaziri self ka ebe ụzọ saa ahụ bifo alụgbalụ ọrụ mmụọ ka wee gazie. So ifu na ihe kpatara ya. So ọ bụrụ na abịa na spiritual store na ihe ọjọọ wụ ihe ị na-eri now you can o nwere ike ọ bụrụ na ihe nwere ike last for 20 years of suffering, but believe in me, ịchụba aja you can reduce it to 5 years. You can reduce it even into 2-3 years depending on the intensity of the sacrifice you are performing. So nwoke onye nwere ike in this present earth life ọ na-ebi ihe ọjọọ kwụsị nkụwa maka reincarnation akwụgo maka ihe a o nwere ka ọ na-ebi ndụ adọrọ mma mana maka ihi na in spiritual store ya of the goodies bụ ihe ọ na-eri bugoro na o nwere ike ọ wara nche ya na amụrụ ya na golden spoon ọ na-eri na-aṅụ ihe o nwere ike na-emekwa mpụ n'ọtọ n'ọ mana that mpụ n'ọtọ n'ọ na-eme ka na-aga na store of the bad things nke na-efulu ogoro na-abụ the goodies. More na-eme ihe ọjọọ more na-eliminate the good things that is in store. The more na-eme nwere ka ọ emegodozie ọ bụrụ na o liquidate in this present earth life. O nwere ike in this present earth life oribuekwa ihe ọjọọ anwa mana ọ bụrụ na oriburu ya based on how long the goodies last, o nwere ike na despite ajọ ndụ na mmegbu niile ọ na-eme ịfụ na ọ ebidokwa ndụ ya nwụọ ihe ọma na-emere na-ajụzi kedu ka onye ajọ mmadụ a ka esi ihe si agara ya ọ mụtara ụmụ ihe a na-emere ihe ụmụ ya na-agara gị nwa nwere ike ịdị discourage na-asị kedu maka gị nwa na onwe gị na-abụ mmadụ bere akwa sị na ọ chọrọ agụụ na-egbu iweru ji the last ji nwere binye ka iburu ọnụ kedu ka ọ dịzie ka Chineke ọ na-egbukpacha nwere ọkpacha dị na ya mana ọ bụrụ na ịghọta the laws in creation. However, continue na-achụ aja o nwere aja ọbụla esikwara na onwe onye chụọrụ aja na because of the nwetara quick response of ihe bụ ya hard desire
ifilo na onye a gwuru wayo ọ bụrụ eziokwu izi anyị da na ogwuru wayo ya egwu gị ụgbọ ndụ ọ bụrụ na ọ chụrụ ọja bụ aja ị mara na onye ahụ skam ka ọ skamụrụ gị mana ọ bụrụ ga ma ọ bụ na anya nwere onwe ya adụrọ wodi ịchụ dị aja mana ọ bụrụ ga na onye nwere ọfụ eji achụ aja wee chụọ ọja bụ aja aja na aja gaa aga dan mana ozi na ya own end na ibido ozi mbutebe ego mbute ikubi na data aja ahụ a chụrụ n'isi gị na-eji wee je na-esettle some of the debt inwere ihe ị ga-emewu consistency ọ bụrụ iwu na aja niile ị ga na-achụ ụzọ aja ihe mme na-agụ ọfụ ihe na-agwa ndị mmadụ bụ na dibịa na-achụrụ gị aja ihe mme ịdara agbakọ niile ri dibịa ego adibịa na-achụ aja na saịdị nke gị nwa na-achụ na saịdị nke gị nwa site na ịda apụ libeshọn site na ịda aga ọfọ inwe ọjị ọnwụ na ị nwere ọjị n'ọnzụ ka ị nwere rụọ nzu ọgwa n'ọgwọ ka ị nwere from your own end because na mkpa gị challenges ị na-enwe some of them can be eliminated by ordinary aja nkịtị nwere ike ịwụsọ nzu ma ọ ịpụ libeshọn ma ịwapụ ọjị ịmakwa na mmadụ nwere ike onwe ka mmadụ ya esi mejọ ọgwụ too much ibe arịrị ta mmegide na ebubo mmadụ boro gị were ọjị nkịtị kpọkuo elu kpọkuo ala si ndị ana nekwo na ebubo dị etu eboro gị mụọ na mmadụ na-achọ ịnara gị ana etu anọkịta mụ na mmadụ a na-ejere ka ọtụ ala for wetin ebe mma ezumezu mụ na asụ mụ na mmadụ agba eje kesi court for one day as it stands now were ọjị jee gwa nna si ya maka na ana bụ isi mmụọ ebe anwa onye anwa gị na ya na-ekwu okwu anwa na-asụ okwu na ana kpọọ ndị a na-asa akpere gị ikpe ziri ezi were ọjị a kwubie okwu kọsara ihe wụ the problem ịkọsachara ha na ịdị shọ na imewuro nwoke na imewuro nwaanyị ịkọsachara ha jee na ana ebe a na-ekwu ọ bụ na ana be nna gị ka a na-anaghị were ọjị awa jee debe dị nwaanyị deturuo ya na gwa ndị a na ha kpee ikpe ziri ezi n'okwu a ana na ọ bụrụ na na-enyeghị ikpe ziri ezi anaghị anyị rikọva ya gwa ha ihe iyi emere ha ihe dịkwa shọ na iyi emewu ọ ka mmadụ ikwere nkwa ọkụkọ ego eburu dị igbu ebu na na ikwere nkwa eburu oru mgbe anyị na-asa aka iwetazi ebu na-anya ha gbawa ha anya ịghọtara ya maka na o so na problem ndị mmadụ na-etinye onwe ha kwere ka ha so ihe ọja aja ka ọ bụ so ihe ọbụla ị ga-eme gawa ahụ na-achụ aja edekwana wig si na ana ote gị mere mekọta mgbe ụfọdụ nwere ga na-achụ aja mmụọ na ogo na-enegoro nwoke ma ọ dị serious ka ọ na ọjọọ ka ọ anọ na-eme so ị ga na-achụ aja what's important thing is consistency ana m agwa gị ihe what work for me yes o nwere ọnọdụ ya asịrị na na mụnwa ogbu efe Eze-Ana Ugochi tubelu anọbara ya yotago n'ihe gbasara ọlụ a I have tested money even before I ọlụ a I have tested even poverty yotara ya on the course of this work so ị chọrọ n'inwere call ma ọ na-enwere ihe mmụọ ji chee ịpịa ọgha azụ ka o wee draw gị back to your senses enwere ike ịpịa ọgha azụ n'ụdị dị iche iche so nwere ọnọdụ ya anọ n'ahụ ya asịrị ya na nwere onye nọgoro na ya mbụ today and the person have risen understand so ihe ị ga-emegoro bụ wepụta obi gị decide ya consistency n'ihi na-eme ihe a taa nwetapụ result keep doing it the fastest man on earth Usain Bolt ka a jụrụ kedu ihe bụ the secret of success ọ na-enweta as the fastest man on earth ọ sị na the secret is consistency. The time has gone mgbe ndị mmadụ na-asị patient dog eat the fattest bone my dear maybe na 18th century badaba in 21st century my dear if you are a patient dog keep on having patience ị ga na ebe the smartest dog of nowadays will eat the bone eat the flesh and nothing will be there for you. So what it means is that you keep on being consistent n'ile eme esizi na n'ọnọdụ ha adịka ihe na-egbazie nkịtị ị na-ene ya fụ na ihe na-eme na ngwurube nna gị gba nkịtị si na-enwe ndidi must do something and even if you are doing something the result is not coming keep doing it is either you are the aja na-achụ have not gone to the right direction or you have not done it consistently enough to create massive result. Onwa ajụjụ nwere ihe nkụzi taa ma ọ bụ ihe ọbụla nkụzigoro n'ọdịnala Igbo na-agbagwoju gị anya ma ọ bụ na o nwere ajụjụ ọbụla ị nwere send them message na WhatsApp 0805783
37672. Ogbuefi Eze-Ana Ugochi tubelu bụ afa m. Ị ga-eji Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite wee chọta m na YouTube. Sendara m meseji, aga m enyere gị aka. Ya gazie ọfọ.